Kedu ihe kpọrọ unu n'ọdị ebe a na-esi ka nzu? Kedu ihe ọ mara ezuziri unu ike? Papa, chi efogo, efife erifogo, mana mụ na Rize nwanne m eribere ọnụ. Papa, agụụ na-ebupụzikwa n'anya. Biko. A nara anụ ntị unu ọnya tinyere unu n'ọnọdụ unu. Papa, mụ na Rize na anya anara anụ ntị. Pọsikwa gị na-ekwodo okwu a. Achọrọ m ejuna ma ụra, abịara m ịza ajụjụ ebe a. Ihe m chọrọ ka anyị marụ na abịa m ebe a ka m zuo ike n'ike ka m bịara izu. Biko. Papa, ọ bụrụkwa nke bụ onye mụrụ anyị ka nwere onye ọzọ mụrụ anyị. Adịkwa shọ nọ mba ka njọ ọ bụrụ na e nwere onye ọzọ mụrụ anyị ka o kwuo. Ka ọmama anyị na-eme ya, ọnwụ nwunye na-eme ya, eme anyị ya. Kiri onye na-eme anyị ya? Ọ bụrụ nwunye m ọ na-eme unu onye ọbụla nwere onye na-eme unu unu na-abọ na-eme m ihe a unu na-abọ sie n'ọnọdụ a ụzọ ọbụla isi mejọ gị mezie n'anya ebere biko ihe ọbụla bụ ihe anyị mee maalụzie mụ na nwanne m biko papa biko maalụ n'anya. Ka m kọwalụ unu ihe na-eme na ndụ m unu wee ghọta ka unu jụọ onwe unu ọ bụkwa nnu na ọmụnwa ka ihe a na-eme kedu ihe m ga-eme unu nwee ike ime karịa ka mụnwa si eme ma mụ unu nwụrụ ofu nwaanyị karịrị nwaanyị iri ezigbo nwaanyị onye ọbụla na-ekwupụrụ maka ya mụ na wee na-ebi ndụ ọfụma bụ na-eṅomi ezigbo ndụ anyị mana nsogbu anyị wee bido mgbe anyị mụrụ ụmụ ejima ebe a ka afụfụ anyị bidoro ebe a ka nsogbu anyị bidoro. Mano de camada no. Hey. No de camada. Gini nkem. Dikeh mo gini. Atong ebe niile tọọ chako. Akwa ya? Chekwa ka m mechite ụzọ. Jide m ha. Ibi ngasikwa ike o. Dabere na moto. Ka dị ọkwa m.
emekwa n'oge. Nwaanyị ọma ana m abịa o. Mgbochi ụzọ. Hey, akwa nwa nke m. Gịnị m? Cherekwa. Ya pụta ka na-apụta anyị ma ọ na-adị mma afọ ya anya. Kwadịkwagote ya. Ije ịfụnanya. Ọfụ ka ị chọrọ ịzọ ya na. Chere ka bịa. Ka mmanụ ga-ekwe mbụ. O ya ekwe gị. Nwayọọ. Pero nwa mara. Nwayọọ kwa o. Ọkọ mmadụ ị nọ ka mbụ ife. Onye mmadụ nọkwa n'ụlọ. Kita dulu di phone. Ya. Lupa kusuk jauh. Buatan kau kata. Nanti kita lihat. Tanong kan ini hanya sosok. Pode não concluir não. Icho enye guma fe jugom, Tá na coedite. Achozi me tá fe jugom. Obi. Kamba ai krisi ejije ai kiri na cinema dị na Lagos. Ichozi ji love we wu. Ighọtara kwano. Ka dịrọ mụ. Ịmakwa na tupu eme ejije obi ije. Tupu nwa ịhụnanya bido. Eziokwu. Ibu n'ụlọ ọvụmọ onye ọma mbụ n'obi ife dịka ya kọwara akwa nwa m ugegbe njapụ ụzọ tomato jọsi o nwere ahụ ụzọ Kwana m igwe egwu agba mana afọ m ya ekwe. Ya aka na agba tupu ịgba nke mma agba echi. Obi m ozugbo ịfụnanya nke a karịkazi. Ịmazikwa na onwe agadi ka mbụ. Ya bụ ịfụnanya na-egosi nwa agbọghọ. Ị ga-atado m ụta. Nụkọta m na-elechi onwe ya anya na-akpọ m ihe agadi. Isigodo n'ọnwa agadi onye maka na ọkịta ịhụnanya ji abụ ọfụma. Onye ofu onye nwoke si na ọ na-atụ gbogbo. Eziokwu. Ọ na-atọ chai ịma nghọta. Nwa ezi amsonka ka ikpeazụ ịpasị nka m na-atazikwa ọzọ. Taba akụ ikuku ụlọ ka atọ ọ na-atọ. Nwoke ka ị mere mmemme ngosi gị ịfụnanya. Mwakwasi nsi n'uchara gị. Before onye ma ka m dị eli eficha aka ya ifo mmadụ dịka elicha ficha ya aka na n'ụchacha gị otu a ụzọ niile mmepe tinyere aka nne gị anya n'iru otu a pụwa igwe a na-abata n'elu isi na-egosi na gị nwayọọ. Gịnị nke m? Tabakwenu. Ị ga-aṅụ mmiri? Obi m, ọ bụ ihe nche ego gị. Otu isi emefusi ego kemgbe ọnwa 3 gara aga. Ọ dịsịrị m mma n'obi. Anyị si n'ụlọ mmanya nke a pụta, anyị aga n'ama egwuregwu. Anaghị aga na-etufusi ego. Alaikọrọ m ya. Ya eji ego m erikakwa. Kwefu nwa.
ịma na m ga-amụ ya amụ ọ ya agakwa akwụkwọ ụzọ dị ka ibi ebe anyị ekwesịghị egwu n'ọzọ ọ bụrụ sọ na siti ka anyị ga-enwe ụlọ ekwesịrị inwekwa ụlọ ma mma na vileji dịkwa ka nke siti oke na-aghọta ihe m na-agwa gị gwakwa na ọ dịrọ m mma o ka anyị si akpụ akwụ ọ dịkwa m mma mana ka ewetunata aka na-achịkwa n'ọchị ọ bụkwa na ife na-ebutọrọ ọchị kama na ka isi awụsa dị ukwu ya na-atụ m anya ị na-enwe na nnọọ ịghọtarụ ka ife si wee n'aka o nwere ka m si kwado gị fọm bịawanụ akwado m ọfụma maka na tupu m bịakwa ụgwọ isi gị ekpebigo m n'obi na mma m na nna ike idote chara acha nnọkọta iwere akpa ji kwabara ogo chara acha akwa m ga na-awụ ego n'ọnụ ya na-ata akụ echi ike ego na-atarakwana ego bịara ka erie ya erie maka na agba ego nkịtị n'izuzu mana o mere ị na-ekpe ekpere bụ ka Chineke mee akwụkwọ ndị na-banyere ya kwachizia nkịtị anyị akwanazia bolingo obi m bolingo abụọkwa n'ebe obibi dịka ha si wee kwu ọ dịkwa mma mana ihe ya eji ego m erika anyị mesizia ya ọ bụkwa na-ekwu otu a kama na ama m na onwezi ihe ọzọ ndị ndụ a na-eje ya na-emekwa n'ife mana anyị na-ekwukwa ihe a nwayọọ anyị ebugodo ụzọ baa n'ime anyị sasịa arụ ihe ejikwana nwanyị wee na-eme ya imerụ arụ m nwa arụ bikokwa ihe ejikwa nwayọọ ihe ejikwa nwayọọ gwakwa m mkpa n'ihe eji nwayọọ Dico, o nwere ọsọ nọ nso ebe a? Ndị nọọsụ ahụ na-abịa ọrụ na mere biko, ji nwayọọ Ugo. Amo mi amigo.
Cuma yang muzan. Nurse. Dia. Hotel mu trip possible. Eti mo na no. Doctor. Sama. Mwazi chike. Munye gede mu. Aho dia. Eti mo gede pa se mu. Che. Ofu mo. Aho ta ro gede mu. Mo eche maka. Munye gede na. Omo kutawe ufu. Arudia mana koso ulisopo. So, ebo jojo akiri ya keme kwa. Iye melo no kuna nyabu ofukola afọ. Eri afọ kechi oponya mbomwa. Kina nwanye nwere ike chipụta nyambo ma obo na afọ. Nke bụ na ọbụna anyị apanye obumanyi ya ka ọ chia nwa. O nwere ike ụmụ. Gini nwere ike ime ka kwụsị ọnọdụ gị? E nwere ihe a ga-eme. Ihe a ga-eme bụ na a ga-ahụ ya afọ. Ọnya ọ dị mkpa na anyị letara nkwado n'aka gị. A ga-ahụ ya afọ. Mana ọ bụrụkwa na ga-eme ihe eme, ọ bụ ihe a na-eme eme. A na-ahụ afọ nwaanyị adị ndụ nwaanyị ndụ. Ama afọ onye ebe m aga dị. O nwere ihe ga-eme ya. A ga-ahụ ya afọ. Emetikwa akwachikwa afọ. Okay, ebe ọ dị otu awụ afọ ihe nne ga-adị na mbọ. Ọfụma. So, ihe mba ihe mere n'ụbụ na ị ga-ebili anya aka n'akwụkwọ na ịkwadolu ka ahụ anya afọ ọ ka esi eme ya. Ibiela anya aka n'akwụkwọ ibute ego. Nsogbu adịrọ. Nke ụzọ weta ego ebinye aka ka ebinye aka oje weta ego. Ị ga-ebinye ego aka ibinye aka n'akwụkwọ anyị arụba ọrụ anyị na-arụ ọrụ biko wajezie weta ego. Nke ọ bụ na a ga-eme ka ebe biko ọ ga-adịrọ ugbu a na ka anyị jee Nurse Ifeoma. Nurse Ifeoma. Yes, doctor. Bakiga uche mwanya akwa. Doctor te jamani kenu mwanya kazi. Nurse. Ndoba. Doctor kwa acho mi hai. Kenu mwanya ne. Mwanya karubi. Karogi anya mwana kwa hili kamwadi kama na obara kari obarone obara wabidelo wanya umiki kipina doctor obadi kwa maunye mari ara iwa na bebe waya for no hege meetings obo sign na akwa anya mwana
Gịnị? Mụ m soro ebe. Gịnị? Ọkwa mụ na gị so bịa kedu ebe ka m ga-eje? Anyị na-ana ebe ọbụla. Ọ ka dị maka ọkwa mụ bịara ebe akwụkwọ. Ụwa m eji ike n'enu gị n'enu ọgbasị unu adịghị ndụ ike. Ọ kara mma na ụmụaka m ka nwunye dịrị mma. Ma ebe ọjụ ụmụaka n'osi wee banye ụgbọ na ha ma ha pụọ na abụọ. Imegide ihe niile anapụ m nke m. Ụwa m ụwa mee onye ka m ga-akọsara gịnị ka mụ nwere abụbụ wee jebe kedu ebe ugo m nọ Chineke nọzi ya mee kama ọ ga-abụso ozu gịnị ka ozu dọkọ ya dịra ebe ka ọ anọ na nna azụ nne gị na-azụ nne gị n'ọpụreshọn ya na-azụ nne gị zọgide nne gị nne enwunarị m a na-ekwu na a na-ekwu achọpụta ihe nwaazị na katarat n'anya gị mmadụ buru ya si n'afọ pụta ụwa katarat ka ọ gịnị isi ya n'afọ buru ya pụta nchekwana onye agha wee mewa sigide ọnwụ mgbe Obasanjo agrikọlcharal grant na-ewu a na-enye onye ọbụla ebịa m ka njikwa ebe a weta ego ka mma ma mme azụ mee ka ide ekpu n'isi a sị na anaghị enye mana m ahụ a na-enye ndị mmadụ ekwere enye oluzie mgbe o doziri anya na onwe ezinụlọ ya afụ ụzọ asịzịa m bịa were ya sikiri ihe njizi ya m ebe ọbụla ebe anọ ndụ ya ebe a ka m nọ wee vu ihe fụchacha ya manụ nwere ndị na-abịa ụwa bụrụ ihe isi ike bụrụ ajọ mmụọ bụrụ ihe niile wee bịa mgbe m bịara ụwa bịa gburu m nne m abịa gburu m nna m nwunye m anụkwụ ụda akụ a na ezinụlọ ya onye o ji ewute m mgbe ọbụla m fụrụ unu onye o ji ewute m ihe isi ike dị n'arụ na-abịa ihe isi ike dị n'arụ unu na-abịa erika ihe ụfụ onye ahụ unu obi a na-afụ m ụfụ gawa kene gawa nne ụmụ ihe na-enye m nsogbu n'otu ọ na-ewute mmiri nchọka mkpesa segbukwa ka ebuzi ha onye nwụrụ ọrụ anụnwa Chinenye na abịa ka mgbe owie na-ada m ebe a ọ bụrụ na ọ bịa ọrụ ebe anụnwa na-ekporo ọkụ ọ na owie ada gị nne m ọ na-adakwa m ka ihe m ga-eme o nwere ike ọ bụrụ na o nwetago ebe ọzọ ịma anaghị amacha ndị mmadụ amacha na-ene onye anya ha ịma na ọ nwere ebe ọzọ na-atinye anya ị ga-anọrọ Chinenye ọ bụrụ na o nwere ebe ọzọ na-etinye anya o nwere mbọsị ọgwụ anọ na ọ chọrọ ime eje mụọ nọọsịn mana onye na-ejekwa mụ nọọsịn ya enwekwa ọrụ aka ọ ya amụ nọọsịn kwa onye na-azụzi ya na nọọsịn ọgwụ mana ịma ihe mere na ya bụ ịma ọ bụ ezigbo enyi gị nwaanyị ka ọ bụ gị na ya na-erikọ ọ ga-adịkwana mma ma ị gaga mara ihe mere ya ọ bụ na ị ga-aga ịga ịmakwa na anaghị amacha ụmụ nwaanyị amacha o nwere ike ọ bụrụ na o nwechago ụmụ ihe a na-etinyere ya anya akwụ ihe nji ekwu mana ịgakwa ọ ga-amagbu onwe ya ịga mara ihe ị gataziri ịpụta ịgwa m
nwa mara na ka esi eso onye ukwu a maka ihe na-akọrọ m nwanne ya ọbụrụ Chinenye oyi m nwaanyị ihe na-agwa gị ọbụrụ Chinenye ọnụ nwaanyị ya na ihe mee n'ụwa na mma gba mbọ ka nje chọọ ewu ojii ịta ife ka dị ka nje mara ihe mee enu ọgwụ ụta mmanwụ na mejọrọ mmeje ka mara ihe mee enu maka ihe a mụ na Arinze gwara gị ụnyaahụ maka mama ka ma na gị na mama kpazi kezi ihe okwu maka anyị maka afọ nyere unu na ama ndị abalị taa makwana nyere unu afụfụ na-azụ unu azụ mana unu ji gwata m nweje kwuru ya onye ọbịa anyị ọgwa m ya yogide wee sị na nsogbu adụ unu mezi anya abalị ịtọ ka ọsịsị ka unu mee papa abalị ịtọ onye eriokwa nri nyaa anyị eriokwa nri taa ọtụkwa ga omekwa ya abalị atọ ọ bụrụ na abalị ise abalị ịtọ bụ abalị ịtọ ndị ọgbọghọ dara ebu ọnụ buo ọnụ chighị agbaghị ume ihe nọgwa ebe a na-ene anya na ihe inegide anya gịta ọrụwa ya arụwa ndị mana manyara anọ gara nyebinye gị ihe maka na ọ sị na abalị ịtọ biko ọ sị na abalị ịtọ inezi na anya jewere chukwu ya agbaghị ume enyi ọ ji bụ ọnụ ọ na-enye ụlọ Mana m abịa mma tọgọrọ achọta ha gị otu a unu a na-akọ mama ya na-eme slippers ndị nke mụ Arinze na-asị ka unu kpaa na nke m ewo aka m na-emezi ihe akpụ ụkwụ m asị ka m jee nwe ebe m chọrọ ịga ozi ka ekwara ka unu mekwanụ agụba Chineke ọma akawanye njọ ma nke bụ ịka njọ ama m ihe m ga-ekwu ama m ihe m ga-asị mụ na Arinze nwanne m na-eme Arinze ka ị na-emezi tenye nwa gbanụ m okwu ọnụnụ ka m ha sị na mụ na Arinze nwanne m ama nri nri n'ofu izu ụka na-abịa anyị bụ ọnụ na gịnị mezi ọ bụkwa na ọzọ ka eburu ha nkọba n'akụkọ ọ bụrụkwa na anyị bụ ọnụ anyị nọ n'ofu ebe agụba anyị bụ ọnụ burukwa ọnụ na-aga ọrụ ugbo ọ bụrụkwa na anyị na-aga ọrụ ugbo na anyị gacha ọrụ ugbo nata anyị ezu ike anyị gasịkwa ọrụ ugbo nata akụnyekwara anyị tie anyị ihe n'ime ya na anyị arụtara ọrụ ọfụma Ikenna nọkwa n'ụlọ nke Chineke ụlọ nwekwenye ha na ọ mụ na Arinze nwanne m na-ata afọ na be nna anyị ka m gwu n'eziokwu ewezuga ofu ihe ọ gwefe nwaanyị a mmenya ihe m ga-emie
anọ m n'iru mpa anyị adọba ofe ogwusi kara aka na mkpụrụkpụ anụ na azụ nọ n'ime ya na-ene m anya na-asị m Chukwu gbaa gị ume Chineke gbaa ọnụ ume ọ na-ama nri elewara m anya na nne ya m na-ebu ọ na-ebu ndị a nye anyị ka onye nwe anyị gbazie ya ume ya gbakapụ ume oke na-afụ anyị chee ka ọ gbazie ya ka m gwazi unu eziokwu nke a bụ nnọọ na mmadụ pụta ihe ọ gbaa obi ọjọọ ebe ụmụ ya nọ ọkpọ ụmụ ya si na-enwe ihe ọbụla kedu ihe unu mekwara na ya onye ọwụ ọbara unu gịnị na-eme ọ bụrụ na ọmụ ka ha na-agbasa njọ ha gbasara ụmụ njọ kedu ihe Arinze kedu ihe a na-agbasara Arinze njọ Arinze ọ na-ahụ ụzọ isi na-ewe ha nsogbu adịghị ma ihe mere chelụ o nwere n'ihe obere nna ya nwere ụlọ ma oriri ọkwa nna ka m nweta ya kwuru rigodo nri o nwere obere nri anyị nwere n'ụlọ ekwesịrị iri nri ya mana nke ọ dị otu a ụmụ mmebute ekwu rie ogologo kema nke Chukwu gozie m mụ na ọwụ ofu nga na-agụ nwe nne ya gụ na-agụ mbakwa obere nri nwere ọka mmanụ n'ọka ma obere nri ebe anyị nọ kịta che ka m weta akwụkwọ ka m tinyere gị ebe ị ga-ana anyị ya amụkwa na nke a moto na machine na-aga ebe ọkụ ikugbu m ka ọ ghara ikugbu m oje nwanwụ na gị enwe ihe ga-eme gị ebe a dị mma ebe nọ naanị ebe a ka ị gbaa mbọ mana onye gị ịma na mụ na gị nọ ebe a ndị mmadụ enweghị ego enye gị ego ndị mmadụ ga-asị kedu otu agbọghọbịa ha ka m kwesịrị ị na-arụ ọrụ ga-esi bịa nọ n'ebe a soro gị na-aya ikpu ume isi ọkwa na m afụ ụzọ ọ bụrụ na ọ bụrụ na papa na nwunye mpa anyị kwuo na anyị na-eme ihe ọbụla anyị kwesịrị nwunye m na-eme ọ dịkwa mma otu ahụ maka na ọkwefere etu akụta nọ enwere ndị o nwere ike onye nwa ka m na-ekwu ịma na enwere ndị kpuru isi ha na-arụ ọrụ ndị na-akpa ekete ndị na-eme ihe dị iche iche mana ha ekwe na anyị na-eme ihe ọbụla ka m jee na ebe a na-amụgo ime isi ha na-ekwere na mmeji ka m jee fụgodo ha ka m fụ ka madam m mere na-ekweghị eje mmiri amịrị bijezie taa zoro ezo ichechakwa ya omekwa Chineke na ngwa jego jebe nsogbu adọ ngwa ka ọ dị ezisi aga ụzọ ka anyị ụzọ anyị si ka anyị na mma ngwa bye bye ma m nke m ga-alụ jebe ka m bido ọlụ jebe onye bụrụ onye isi
nyelu ya aka were obi Chineke na nyetụ ya ife onye nke a dị ụta oge o jere onye bụrụ onye isi nyelu ya aka were obi Chineke onye bụrụ onye isi nyelu ya aka were obi Chineke na nyenu ya ego onye bụrụ onye isi nyelu ya aka were obi Chineke na nyenu ya ife onye bụrụ onye isi nyelu ya aka were obi Chineke na nyenu ya ife onye bụrụ onye isi nyelu ya aka nna onye nna ahụ nne nyenu m ihe onye bụrụ onye isi nyelu ya aka were obi Chineke na nyetụ ya ife nwanne m nyenu m ihe nyemego onye bụrụ onye isi nyelu ya aka were obi Chineke na nyenu ya ife onye na-akụ egwu nyenu m onye ka m kenere nyenu m ego obele ego biko biko Nyama. Dalu chukwu gazi. Dalu. Gịnị ka m ga-eme euchi m akwa riri egbu ụwa m akwa riri egbu onye isi akwa riri egbu nwa na-enweghị nne akwa riri egbu ezinna m gbapụkwara n'ihu na-abịa afọ a na-eju a na-ekwu na njọ afịa dị ọ bụrụ nke nwa na-evere isi anyị ma ọ bụrụ ma mma akụgọ ya akụgọ bịaba gị nwa bụ ekwensu nyelu m Chineke nna ya kpọ ya ọka m ebe eme ife a nna m gbapụkwara anyị Chimo gbapụtara n'azụ Chimo kedu ife anyị ga-eme Chukwu amara ụba n'ebe nọ amara Chukwu amara ụba n'ebe m nọ amara onye nwanyị bara ụba n'ebe m nọ amara Chukwu bara ụba n'ebe m nọ ọ bara ụba n'ebe m nọ amara Chukwu ọ bara ụba n'ebe m nọ amara onye nwanyị bara ụba n'ebe m nọ amara Chukwu bara ụba n'ebe m nọ amara ya ọ bara ụba n'ebe m nọ biko onye bụ ya nyenu m ego obele onye biko nyenu m ego obele ego iji hey daalụ
Dalo chuku gozi goko bread. Dalo. Chuku gozi. Chukwu gazie gị o amara Chukwu bara ụba n'ebe anyị nọ amara onye nwe bara ụba n'ebe m nọ euchi m arịrị jụọ m obi m ụwa m akwa arịrị gbuo m akwụwa m akwa arịrị gbuo m akwụwa m onye ka m ga-akọsara chi m akwa arịrị gbuo m Ya yeye jebezi o. Nga bye bye. Bade kwa anya. Imetika ya bia kwa. Aka m ga-abịa. Ịma na small small na. Ina amuta nunu, ina emi enwayo nwayo. Ezi. Ngwa o. Isikwa ike. Okay. Nga bye bye. The one you get bread. Hey, kamata neche. Haina la hana ta. Oh. Haina. Mutakuiko. Oge kanga jinene na ba. Okay, good day. Hey, good day. Ndabine kaina. Hey. Na ni na ba na kiyo na. Ora mai bine. Oh. Tim Gure 100 naira fiko traffic takacha mi bucha nu amakena yayi. 100. Maybe enwere ọzọ ego ọzọ dị mma ebe a. Enwere onye gị 1000. Nke a ma m obi m ga-esi tere nnukwu ego nye. Ndị nye ego iyo nne. If 100 naira I loan nke m onye ka. Ka I were ego mina na mmiri. Kwa weta bread. Kusi anyị na afọ. Nke m onye ka na-azụ nga. Ọ na ke m onye ka anyị. Onye ka anyị. Ọnwa ogbu. Ngana ofo ka ngote. Ke ya ni gote. O mmiri ko mineral. Chita mmiri. Chita mmiri. Pure water.
Mukona cosa freba. Ai devi essere quello qui a tandre. Agora agora. Na orenka. Amchane nyem. Agora. Okay. Vabbè, Na. Ah, di mumma. Onye chọrọ ịjụ mụkwana mkwu narị tụrụ moto achọkwa m ịgba ọsọ m si na mama m ndị nke bụ agha aja ma m sị mba na nwaanyị nwe nwe obodo nwe ihe na-eme agụba kara aka ihe na eke bụ eziokwu abụ onye ebe abụ onye oshibike ụmụ mkpu oshibike ube nna m nwe anyị nwe nwe obodo ndị ọrụ ebe ọ bụ na ịbụ onye obodo a anyị bụ ndị ụlọ ọrụ ndị Igbo Jibiri TV show afọ mbụ onwe n'ebere afọ onye otu m nke abụkwa Nnomeke ọmụma maazị Obi nne n'iru ọfụma onye bụ onye na-eti egwu nwere fụ egwu ekpiri o tiri ọfụ kịta na-egwu ọ na-eji afọ iru ma ịmara m kwesịrị nwa m nụ eziokwu kịta gwa m afọ na-afọ iru a obi na-akụ egwu ekpiri ọgbata mmadụ ka mụrụ ya n'ohu enwe m egwu na be anyị ndị ewo nnọọnụ nke bụ eziokwu bụ na obodo unu bata n'ime anyị na-anabata ndị ọbịa nke ọma ya m unu enwe nsogbu ebe ọ bụ na unu bịara hụ onye dị ka m gabazie na onye m nwere ka m ndewo ikwu eziokwu onye ma anyị ji wee sị ka anyị birugodi n'ochi ibe unu a wee gbasara ozi wee gabazie anyị sizie na ya gabaziara na okpuru ọchịchị niile jee kọwaziara ha maka TV anyị nwanna o nwere ọmalịcha ihe ndị otu ndị Igbo Jibiri TV show na-akwado na ihe banyere ekike omenala Igbo na asụsụ Igbo anyị sị ka anyị bunatazie nke a na mpaghara be anyị ebe a ya bụ ihe asọmpi bụ na bụ na ebe a ka a ga-eme ya na be anyị a onye Igbo Jibiri TV show nke nna afụ na onyonyo kwa ahụ ihe ọma bịakwa n'obodo anyị biko nnọọnụ mụrụ nkwere ihe dị mkpa biko unu ejikwefu igwe obodo anyị ka ụdị ya bụ nnukwu mmemme ị kwesịrị ịgafe igwe asịsị gaba n'iru tutu na agaba n'iru anyị ga-ejefe igwe mana o nwere ofu ihe dị anyị oke mkpa kịta anyị chọrọ ebe anyị nwere ike idosi isi maka na ị na-anya n'azụ ụgbọala ya kịta ngwongwo anyị bugasị wee bịa ọrụ a ma ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche anyị chọrọ ebe anyị ga-edosisi ire ebe ya bụ agasịkwa mpụta anyị debe isi ebe nwere ike ịfụkwa n'ihe anyị riri amamụ na be anyị nwere ka ọdụ na-abịa n'ebe anyị nọrọ
Na ya ma ndendere na. Biko. Emi ihe dị anyị mkpa ugbu a. Ebe ụlọ nkwari akụ. Anyị nwere ike buru ngwongwo anyị gaa. Anyị chọkwa n'iri nne anyị akpọ gị je gotere anyị. Onye Igbo jibiri TV ọrụ gwe na bụ ndị ngwọrị. Ọrụ gwe na bụ ndị ngwọrị. Ị na-ajụ mma ma anwa. Onwe ebe a na-eme ngwọrị n'obodo m na-amarọ. Hịa, ndị machara mma ebe ụlọ machara mma. Ana hịa, ntu oyi dịcha n'ime ya. Ọ dịkwa ka ịmacha ebe niile. Anyị ma nwe obodo. Ihe sozi anyị n'ụgbọala bịazie bịa kụziere na anyị o. Nsogbu adịghị mma bara nke a. Ngwa ka anyị gaba. Nke a kịta. Ihe ọzọ dị anyị mkpa ugbu a. Unu nekwa anyị na-afụ na onye a nwa amadi awụkwa ezigbote onye obodo. Ebe ọ bụ na ọ masị mpaghara niile n'obodo ha, ọ ga-edu anyị ga be igwe. Ọ ga-enyekwaziri anyị aka n'ụzọ pụrụ iche n'ọrụ anyị bịa n'obodo a. N'ochiche obi m, ana m asị ka o soroziere anyị banyere anyị n'ụgbọala ka o duje anyị bụ igwe edugharịbazi anyị. Ị na-ekwu na m eso Nụ bịa banyere anyị n'ụgbọala nna. ọgwa ntụ oyi kwuru. Ngwara anyị gaba nụ. Ngwa bịa banyere. Soro anyị nọ. Ya site etu a. Solai ka ndị ntọ ji atụ mmadụ. Mana mgbe fọrọ kedu ihe ime? Kedu ihe ime? Nke bụ kedu ihe mere? Gịnị ka ị chọrọ ka mee? M ga-etibe ha ihe ka ọ gịnị? Kedu ezi ka isi ekwu okwu akọ na ọgwọzi? Otu esi eme n'ụdị ihe a bụ ịhụ ha iwelu iri na ha na-eri tụfuo ya tụfuo were ọkpa gbakafuo ya tụfuo ya niile. Ịmamori ka ha ga-ezute ka ha tinye anyị na nsogbu. Otu esi eme ụdị ihe ahụ. Ị na-eme ka ọ na ọhụrụ kịwa. Mmụnwa ajọ mmadụ gị nwere ezigbo mmadụ ọrụ ya ma mfụ ya ma etufuo ya ọkwa nwa obere oge gara aga kịta ka ị bịa na-agwa m sị m na ọnụ ahụ maazị a na-ebukwanụ enwekwara na ka ọ dị eji amakwanụ ka e ga-esi wee mee ya ọ bụrụgodo ofu ugboro ka ị na-enye ha n'ụbọchị ka ị na-asụkwa nkịta ma ewuru nke ha na-eri tụfuo mmụnwa ajọ mmadụ gị nwere ezigbo mmadụ ihe agba n'aka ịgbarụ na inwere obi ịghọtago iwere oji obi ga na-arụsa ahụ ihe ndị Igbo inwere ajọ obi ndị nwere ezigbo mmadụ ọhanya aka m ị na ha tụfuo na ha nwere ike zuo ya ezuo mbụrụ ajọ mmadụ bụrụ ezigbo mmadụ gị nwa jee ebe ahụ na aha tụfuo ya ehe ka anyị sakọ ya bụ ajọ mmadụ tugeda o nwere ihe ọjọọ dị na ya ewula ajọ mmadụ ije na-eme ka ihe ọnụ ka ọ dị ọnụ ọgwụ Ka iji wụrụ onye ọjọọ ị maka ihe ọ na mmadụ metara n'ụwa na ọ ga-eji isi wee bulie Come.
Ole ihe medere iji wee gwa ụdị njọ anyị gba. Ole ihe butere gị n'ụdị omume anyị na-eme. Iji wee nọ n'ọnọdụ ụmụazị nyere gị aka ka ilegide ha anya wee na-akpaso ha ụdị agwa ọjọọ dị otu a. Gịnị bụ nsogbu gị? Bịa ka iru ịmakwana ịbụ ahụ. Ịmakwa na ị kwesịrị ịlọkọta onye na-ekele Chineke onye mee na-anabata gị n'ime ngwuru a. I wee fụ ụmụazị ga-edo anya mana ụzọ ị ga-esi wee kwuo nwaanyị anwụrụ anwụ ụgbọ bụ site n'ibuwe ụmụ ya ọnụ na-akpaso ha ajọ akwa rere. Ka m gwa gị amụkwa m na ịma ihe m na-arụ n'obodo a. Ama m na ịma na ihe bụ ọrụ m bụ ijideta onye ọbụla na-emegide mmadụ nke ndị oyibo kpọrọ human rights. Ama m na ịma maka na si ebe a kịta pụọ m were igwe m wee kpọọ nwa m nwoke n'Enugu nke bụ onye ọkaikpe. Ọ ga-esikwa ebe ahụ wee kpọrọ ndị uwe ojii wee bịa jide gị maka e kwesịrị ka etinye gị n'ụlọ nga. Ọ kwesịrị ka a tụọ gị nga. O ji akwa awa arụ ya marakwa onwe ya. Ọkwa ọra n'ọrụ ibu arụ. Ọ mejekwa nwa m nwoke bụ onye ọkaikpe. O kpetara gịnị? Iji lọya eyi m egwu nụkwa lọya chaja mbe ka ị ga-eji wee jekwa m chaja mbe. Ọ ka mmadụ iji ejekwa nwa gị nwoke ahụ ka ọ bụkọrọ ihe esi Enugu nata obodo a ka anyị ncha niile kụwa akpụ n'obodo a. Ọsọ ya ejekwa lọya ịnụkwa lọya ị na-alọ ya gịnị? Ọlọya tọrọ ọnụ ya ma agụwa na-afịa ha ya ike akụkụ ọsị lọya. Bịa Chibụzọ gekwa ntị ka gwa gị mbọsị ọzọ ịnwa ya anwa ruo ụta n'ihu gwa m okwu mụ na gị na-abịa emejuo ihe afọ. Anụmanụ atalụ m gị ikpe na mbikọ zụpụọ m. Esizi ụmụazị a jee zaa ezi Chinenye debere gị aka. Amarakwanụ m ka esi aza ezi, amarakwanụ m ka esi ejide nnọọ azịza ejide. Ọ dịghị mma. Chekene ya. Kedu ihe ha megide? Kedu nke ha mekwara ọzọ? O nwere mgbe ha emehọ. Kedu mgbe ha emehọ? Ma ihe ya eme. Ọkwa hụrụ ịmara ihe ihe eme ma ịpịa hụtara ma ihe mee ihe ọfụma. Anagwa m akwado ihe nwere isi. Ịnụ ihe m kwuru jee na ya tie ihe eti ara yala ụtalị nụ pịa ka arụ
ndị ga na-enye gị nsogbu enye gị nsogbu.
ezinna gbapụkwara anyị ụwa mụ akwarịrị gboo mụ akwụ ụwa mụ akwarịrị gboo mụ nwunye nna m na-emegide anyị ụwa nwa ogbenye akwarịrị gboo mụ. Mana 1,000. Ina yana Medina gidan 1,000 ni ko mo bu. Ne ni go ya 1,000. Onye gwana nke osi ya. Ama m. Onye nke ahụ ga-ezigbo mmadụ. Onye ga-ezigbo mmadụ nye gị 1,000. Nnukwu ego. Ihe ndị anyị jikwa bata nkwụ nke nkwụ. Ma bread, iwetara bread. Ma bread nke akwa atafere atafọ ka igore bread. Ọ bụ mụ agụrụ mmadụ nyere m ya. Onye nyekwuru m enwekwuru ka o si nye m ya aghọtacha m ya. Eziokwu. Arize. Nyekwara mmadụ nke ga-egbu mmadụ n'ụlọ a. Ka ga-abụka bread were atafọ atafọ. Mmadụ ewere ya nye gị iwe nataba. Oge m na-aga. Nchọfụta na ụmụ onye na-eso m mmadụ a na-esogharị nsokata ma ma mgbe m chọrọ ịda ada nwaanyị abịa jikide m burite m enu asị kezi onye bụkwa ihe nka eziokwu nwaanyị ka esi ma na nwaanyị akwụ obiri m ọma makodo m jidesie m ike mana nke gbugbuzi m bụ ụdị isi ọ na-esi nwaanyị a na-esi lefutu nsi oge kezi ụdị isi bụ ya bejidesikwa m ike o jigidekwa m gaa na mgbe obi ya esi ahapụ m n'ọnụ nwekwe achụpụkwa m cherekwa nwaanyị chitere gị ọkụmụ nwaanyị arụ na-adịrị nwaanyị onye ara kedu ka ị ga-esi wee kwuo na onye ara ozugbo otu anyị m kọchara gị kwuo na onye ara onye gwara gị ngwa cheki ya n'ihe niile anyị kwuru ihe niile ekwuru ebe a kịta chetara ụbọchị mgbe ahụ enwe ụbọchị ịnata mbịa bịa kpọrọ gị ọ bụrụ na enwe 100 naira iji dọkachara adọka dịcha aka ihe anya agwụrụ na-apịta wepụta nke ahụ ji go pịa wata na nke ndị ụbọchị ahụ nchetara mgbe na ego dọkara adọka and ikwu ugbu a na nwaanyị ahụ onye ahụ na-esi isi anọ nwaanyị ngwa len bred atafụ atafụ imeme chinaya ị nwere ike ịhapụ aka isi aka hapụ aka ịga ka anyị tagoro bred tachigodo hapụ ha ụka ka anyị rigodo nke bụ kere ebe ọ dị mepee ka anyị taa ọsọkwa ya bụrụ na-esi isi ọ dị-esi n'ime bred ha hapụ ya ebe a ka m pụta ka m fụ ya onye gị hapụrụ afọ n'ụtụtụ ka ọsa ana m ekwe ịka dị n'ebe Hey! Harize. Take him. Kebe onye be m na nwoke m na. Ọ nọ n'ime onye wanya anyị na ma ya esi. Ema nu na-esikwa dị mmanụ nụ. Ị na-arịzi na-ewu anya. Ọkpọkwa bụ anya arịze bụrụ ọnụ ya. Ọkpọ ya. Afụ nke ọ na-eme. Okoro afụ nke ọ na-eme. Bịa, ejike. Ihe m na-ekwu bụ na ebe ịkpọrọ ụmụ ejima ụmụ ejima kpọta ha ebe a maka nni ịkpọtazie ha maka nni ịmarụgo na nke nwoke anaghị afụ ụzọ iwe nwezie ohere na-apịsị nke nwaanyị otu ọbụla isi wee chọọ na-eme ihe ọbụla ịchọ nke nwoke ọ na-afụ ụzọ isi adịrọ mma igwe flefu ya na ụmụazị ụmụ nwanne m nwoke bịa na nke m rie nri o wee bụ na m achọ ogwu ya aka ịma na ife na-eme bụ na ife onye na-eme ka eji mara ya
Agwa mfụrụ aka na-afịa. Aka gịnị ka m na-afịa aka na-emechi anya agwa mfụrụ gị. Onye na-efu na-afịa aka na-emechi. Eji ka agwara nke ọkaifu nwunye yi. Agwara na nwunye ya esigbo oge rie wee fụọ ụmụ ya asị. Nwunye esigbo oge rie Dike. Ị na-adị iru kemgbe. Ewepụ ofufe. Mbe m unu na-abụ ihe gị. Obele oge mma akpọ ọrụ obodo ka ị bịakọwara ya ihe gị na nwa nwaanyị na-eme. Onwere ife ihe anyị ma obodo. Bịakọwara ihe gị na nwa nwaanyị na-eme. Mba ị na-afị ya aka. Ịfụkwara ariza aka otu ahụ. Ị na-afị ya aka. Ị na-afị ya aka. Ọkaifu ndị nwunye esiri. Ọkaifu o siri iri wee kpọọ ụmụ ya asị. Otu mbọsị. Onye na-aga. Ọ na-esili m dị m mma na-arụ. Ife ọka ọ na-acha ka ọ dị m mma gị na-arụ. Ife ọka ọ na-acha ka ọpọta ọkụkọ. Onye ala. Iji maka ọcha wee jee nụta nwaanyị. O wee tisaba ya anya. Anyị afụ. Mma gwa na mbụ onye ichie. Mgbe ọbụla iji sa ejiri ọzọ ichie na ọzọ agafu kpatara ego ihe ejichi ọzọ. Ofe kedị ka ya ekwu okwu ebe ndị ichie nọ. Nwa onye ichie na-ekwu okwu onye ala ka m nwetakwa ya pụsị ọzọ ka iwe n'itali na be m efula efu mmadụ agafu ọkụ. Na marfa mu da ga ali abro he ko ko tira na da ta tira na ru mo aro ba ya na aro ba ya mo ya da ya na ba ba tira mana ọ bụrụ na ọ bụrụ eketa ụmụ okorobịa gara ime mmadụ. Hei, Chineke nna ịwaka o chi m gọzie gị. Ndo hei daalụ o daalụ Chukwu gọzie gị. Chukwu gọzie gị o. Mama! Madam! Why, Mama? Why? Oh, no, shelf. Madam! Mama! Mama! Mama, down! Yana, onye ara anyị na-emekarị ịgwa m na-abịa na-enye gị nnukwu ego n'onye Naijiria anyị. Mgbe onye isi na onye ara na-enye m ego, a sị na onye na-enye m ego a na-esi isi. Onye nwaanyị asị m ka m si gida na nwekwara ike ịbụ onye ara, ofu onye ara na-anọ na ebe ọmụ ahịa. Ebe oyi ụzọ. Nke ọ na-esi isi. Mana arị. Ọ bụ onye gosiri m ụdị ịhụnanya nwaanyị a gosiri tata. Ị makwa na nwaanyị a zọpụtara m n'aka ndị ahụ gbagịcha ịdagbu. Ọ bụrụ na ọ bụrụ nwaanyị ahụ arụ emechara m taa. Isiokwu. Ọ dịghị ịhụnanya nwaanyị a gosigo m enwe bụ onye gosi m ụdị ịhụnanya. Ka nọ uche chere. Ụdị ịhụnanya bụzi nke onye ara m. Ọ lọvụ.
na-ekwuzi okwu ọ nwere ike ọ bụrụ maka nwaanyị ọ bụ onye nzọpụta m n'aka ndị achọ ịdakpụ mana nke bụ eziokwu bụ na otu nwaanyị a si emeso m omume otu o si kpatalụ m ọgụ otu o si ịhụnanya enwere ike ịkọtazi ihe ọzọ ebe a kpata n'ihe ọzọ onye ara nwa ụkwa ka m nwezie nọ maka na ị nwere bofia maka ihe mere na obi mmafu na obi mgbago elu anụgo m mmadụ ekwu bofia n'oyibo ọ ga-abụ di na-eme obi mmapụ maka ihe ndị a bịazi ihe kwuzi n'onye ara anụrụ ihe biko bofia ọdịcha gị na Hausa bofia nwekwa ike oyibo adọ onye ka agụm Igbo Alize ka egi ime taa agụwa nnọọ nke ịdawa n'abalị a ọkwa ifu ihe ọbụla ọkụkọ bụ mmiri ajụ ọ dị oke mkpa ozi ọma ka m ji bịa ihe ọma emego gbachalụnụ ọkwa ịma ndị ihe onyonyo a na-akpọ onye Igbo ji biri na-ewu ewu ha nọ n'obodo a dịka m na-agwụ n'okwu ya ha nọ kịta eji m anya m wee fụ ọ dị mma ha sị na ha bịara maka ịma o nwere ihe asọmpi ha na-adị na-emewe kwa ahụ competition maka ihe gbasara omenala Igbo na asụsụ Igbo ha sị nọ n'obodo a ka a ga-eme nke ahụ ya mere ha ji wee bịa ihe ha chọrọ ime asọmpi ha chọrọ ime competition a ele ihe ọ ga-abụ onye mee ewewele ya ha sị nọ dịka amamihe gị si wee dị na ihe gbasara omenala Igbo na asụsụ Igbo ọ bụrụ na ile onwe gị anya tụlecha onwe gị ya adịghị ka ị ga-emenwu ihe dị na ya ịbịa gbaa akwụkwọ onye maara omenala Igbo onye maara asụ Igbo mara ihe gbasara omenala Igbo mara asụsụ Igbo ịbịa gbaa akwụkwọ chekwalụ onye ọbụla tụrụ ugo na ya nwa asọmpi ha ga-akpọ ya ga obodo oyibo ala bekee ọ bụkwa sọ nke ahụ ha kpọcha ya ala bekee ha enye akatamkpo ego dịka ha sị nọ otu nde naira na ise otu nde naira ise ya 1.5 million nnukwu ego ndị akwadoro akwado ịma na ịma ihe gbasara omenala Igbo ọfụma ịma asụsụ Igbo ọfụma ịma ihe dị eje afụrụ m aka na amakwa akpa na m afụ ụzọ agụba chere Arinze ọwa ya na-ekwu okwu afọ ụzọ ya na-ekwukwe ihe dị gị n'isi akọ na uche gị ego na ga-eji tozu ịsọnyanwụ mpi bụ 1,000 naira na ise ya 1,500 naira ị nweghị mba echegbu na onwe gị na nke ahụ mmeji ego m meweta ego m gbara Arinze akwụkwọ mma akwụrụ ya ụgwọ ọgbatanya ya akwụkwọ Arinze sọsọ ị ga-asị m sị m na ikwetara na ị ga-eje ọgwụ Arinze ikweta Manso Arinze nwanne m ga-eso mma nọrọ ebe ndị mmadụ nọ na-asị ya oye
Gaturu ugo na to ya nwere agụ ya. Nyanwa ga-atụrụ ugo. Ana m achọ ebe m na-eje ka ije nwee aṅụrị. Biko kwa, nyanwa ga-atụrụ ugo mmeri. Ime ịma mma ajara ise nwanne gị bịakwa bịa nwa mma donye adonye nwa ya ma gị wapụta ka ọ ga-amagbu onwe ya ikwesịrị isi ma ịma ka anyị na-ekwu mmeri nwanne m ọdọ ya ama m na ise nwanne m ga-etiri ugo nata ama m na ọ ga-etiri ugo ama maka ọma ihe gbasara omenala Igbo ofuma ofuma Alize ga-etiri ugo oturugo ugo were okwu nkwụ ha ihe otu ahụ ka ọ na anyị akwadowego ebe anyị eje nwa aṅụrị ka njizie gị ajụjụ ihe ndị a kwesịrị ịjụ gị ihe a nwere ike ịjụ gị gwa m Akwachukwu so na-adị aka akọ ịchọ na ịjụ m ajụjụ na-eju ọnụ m nke dị apụtara ịma ya jee n'ime Igbo wee jụọ ịma ya ile ịzatara ya ka njọ gị ọzọ gwa m dum gwa m yọ ọchọnụ m ihe gbara akpụ na ọrụ ya emewara ka enwe ihe ọbụla saa ya ka m nụ isi akwụ na igu ọ maka isi akwụ na igwe ada ya nke ọzọzi nke siri ike nke tara akpụ na njọ nke tara akpụ ma zata nwunye mana amara ya gwa m ihe siri n'ala kuru mmiri dịka akụ Igbo ka m jizie gị ihe a ga-asị gị gụọ agụọ maka esi agụ ngụbakwa ịma na otekwa mgbakago abechede efegede ịgbabụ nkịtị kụrụ na-ede nkụcha mmiri kwa n'isi ọdụm n'isi iturugo ugo nata eturugo m ya enweghị akọta ya ọgụ a uwe ya nke ahụ aga anyị azago gwam egwu ga-abịa echi anyị agbago egwu nke ọzọ ga-abụzi ha sizie gị gụzie egwu mana enwere ike abịasị onye ọbụla bịa gụọ egwu iwe nye ha egwu omenala Igbo nke onye ọbụla ga-esi gbaka bụrụ ugo tụnye gị aya mana asị m gụọ nke ya nye bụla ya baa n'Igbo ngwa nye m ya ọnụ Igbo ka anyị na-eme n'ime Igbo ya nne m ịmakwana Alize gụba egwu obodo ederugo inu ị na-akpa anya ka njugere onye na-ede ụlọ ya mere gị na mma ị ga-ahụ
nke onye Igbo jibiri TV na-alụ ize nke anya kpọrọ bụ onye tụrụ ugo na asọmpi. Nne, ịkọkwala m akụkọ. Nya ihe niile ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị nke si na ha jere mahadum na-agbagharị n'obodo a na ha ga-emeri. Nya o mesi ihe niile ha mesi abụrụ ihe na-ana efu. Ya ọ bụrụ Arinze nke anya mkpọ. Nne m ihe nke a dịkwa mụọ na ama ka m mesiri ekwu ya o. Nne ịma na a sị na Chineke na-esi ebe a na-aya si ahịfịa wee bugo nwa ogbenye elu. Mana nne Chiejigo ka anyị gaba o. Nna anyị dịka nsị kwuru na ọ bụ ihe obi aṅụrị na ọ bụ nwa gị nwoke bụ onye gbara onye nke mbụ na ya bụ asọmpi eme n'ụlọ ọrụ anyị. Ọya obi aṅụrị ka isi kwu. Mana amakwa m ebe unu na-agbaje nyawa egwu na-agwara na unu na-eme ka unu gbaje egwu a n'ọka m wee wepụta ego kọba afọ na ya kwa afọ n'aka m enweghịkwa m mkpa nwekwugodo mma mwepụta biko. Nna anyị ọ bụrụ okwu ego ka anyị bịakwana ka anyị nara gị ego kama na bịa ka anyị kọwara gị na ndị ụlọ ọrụ anyị kwerekwana nkwa bịa bụrụkwana otu ihe mere eji wee mee ya bụ asọmpi na onye ọbụla gbara onye nke mbụ na a ga-eduga mba ofesi. Ya bụ na ihe anyị ji maka ya wee bịa bụ ka anyị duru nwa gị nwoke duga mba ofesi. Unu chọrọ iduje nwa m mba ofesi, nwa m nke kpuru isi unu amakwado kpuru isi. Nsogbu adịrọ nụ nsogbu adịrọ obodo onye nji onye isi eme enwere ụlọ onye isi ya abalụ m ọ ka mma ụlọ onwe ya abanwe ụlọ ya jebawara n'obodo Igbo. Nsogbu adịrọ jebawara nụ so iri ya emewo unu chọọ nke tata nke echi iburu ya bịa n'odolo unu. Nsogbu adịrọ buru n'ozugbo imechagara anyị ihe niile anyị buru n'ozugbo. Papa,
No. Oh, funi mo bala. Alice, no funi mo bala. Dekwe na anya. Mo. Mama. Alice we fu na mamu na bala. No. Hey. Nkechi. No, no. Oh, no, Joe, you don't know. Oh, cake man. No. Apa tu sebenarnya? Apa orang kami apa orang kami bangka. Cake man. Jangan siap kamu. Oh, kalau kamu siap mana orang mau ke hari ini? Oh ya. Jangan ayah berapa? Oh, bye. Itu masalah orang. Aku. Ayah berapa? Ayah berapa? Baru kaya punya. Ayah berapa? Gini kamu ni. Gini kamu ni. Ah. Gini ka. Bagi ni mo nyala. O kata nyala o gini ka. Neza no nyala na. Ma no gini ka kampo. O nyala o no kara o gini ka. Melikini. Mamundu kan ne. Kefo. Kampo ni mo nyala. Apa we ko digina na futa na. Oya bulu. Na ya pai na pai. Oya bulu. Amadu ba mo ni rona unu batasi kambe jina mfu. Amara ben na ngoro. Kamte meto. Ana mabi. Yo tere kadu. Hey! Ọjọ́ nwanyị efugo n'ihe ọma mere nụ ụmụasị ị na-anwụ ile kịta ma ọ bụ ndị na-ebe mgbe a na-ebu nwa ọnụ ya anabeghị asịrị ogologo siri asịrị agararị ya anabeghị ebe ọbeghị ọbeghị Oya bola mo. Kita ram. Poko pulo. Askwano again. Amaro me ya nem. Nana na ma bara pom. Sumo mo. Aya me. Me test kama even me. Am work ya. Akan work ko shide zikita. Tukukazino nani nametokwaluna unatoi wamagunoku tukukazino Nkechi nsogbu adịrọ enweghị nọ na ya kpọrọ gara aga city chukwu emego ebere agbatago m ego arinze sirukwu obodo Igbo natabatakwu ego ebe anyị na-agara akwụkwọ gụwa bụ nwanne m nwaanyị ga-eje akwụkwọ Chineke na ya ọjọọ niile mere unu tụkwadikpọ m agụ ụlọọgwụ ụlọ m ga obodo ọgụ na-ewu n'elu tụgo gozi unu tinenye ịgbagharala m anyị agbaghara gị enweghị anyị gburu gị n'uche nwanne m ka ebu
Arize gbara n'ọnụ m. Agbarugo gị Ngwa ka anyị ka anyị na mpa gbakọpụ ngara. Onye mesi ngo. Chine. Kedu sare ba? Chukwu gozie mana ọ ga-adịcha mma. Agwara m ya na anyị na-apụ ka anyị gbọrọ ya gaa siti. Anyị gbọrọ ya gaa siti. Anyị ruo ebe ahụ eme ya test mara ife na-eme. Ihe ọbụla bụ ihe ọgwụ. Ihe ọbụla na-eme. A ga-agba. Gbam. Moto onwe nsogbu ada gwakwuru m ya na ọ ga-aga akwụkwọ. Enwere m na vileji ya ebe mụ ọ bụ nwanne ya nwoke nwaanyị na-agara akwụkwọ. Oje akwụkwọ mara ife. Anyị niile a na-aba uru. Chinenye nwanne m ekwu m eso gị wee na Arize mbebi na ọbụrụ bụ koyi dadi nwanne m Kita ụmụaka m anọdugo ọfụma. Anyị atazi afụ niile ha na-atagbu. Udo adịgo n'ezinụlọ m. Mkpụrụ obi m ya agazigo zuo ike maka na m alụzigo ihe m bịa.